Hello, all. Today is Mother's Sunday, as celebrated in the Igbo Catholic Church here every year, and creates the opportunity to honor our women. On this occasion, our men have swapped places with our women in the kitchen and entertained them with impressive array of dishes. The presider of today's Mass is Father Paul Nweze, assisted by Father Ben Obani and a couple of other priests. Father Ben has always traveled all the way from Toledo to be part of our monthly Igbo Mass celebrations. Father Ben, more grease to your elbows. You are very much appreciated. The pictures and videos are produced by Emmanuel Oku. The video clip playing now is reminiscent of similar celebration in the early days of our church when we worshipped at Our Lady of Mount Carmel Church at 400 Saint Laurent Boulevard. Happy viewing. Ladies and gentlemen, here we begin today's Mass. Happy participation.
would like to welcome, recognize in a special way our friends and our guests who have come to join us today for this celebration. So I want to recognize and welcome Catherine Kalipimesli from the Ottawa Archdiocese. Welcome, Catherine. And also my former parishioner and friend Elizabeth Tange with her friend. So, and of course, all of us who are joining us. Onye bịara n'ụwa ịzọpụta ndị logara eloga, onye nwe anyị mee ebere. Onye bịara n'ụwa ịtọghata ndị ome njọ, Kristi mee ebere. Onye nwe anyị mee ebere. Ka Chineke jike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, ga-adụrụ anyị na ndụ ebighị ebi. Chineke onye nwe anyị, site na amara nke oriri nke ụbọchị taa, idoro nzukọ gị nsọ na mba niile na ebe niile. Biko mee ka mmụọ nsọ gị dịkwasị ụwa niile. Mgbe ahụ i nyere ụwa ozi ọma gị, i mere ka ike nke amara gị pụta ìhè. Anyị na-arịọ gị ka i mee ka amara ahụ jupụtakwa ugbu a n'obi ndị niile kwere na gị, site na adị nwere anyị Yesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, Chukwu site n'ụwa tụ ụwa niile. Ihe ọgụgụ nke mbụ. Ihe ọgụgụ e wetara n'ọrụ ndị ozi, isiokwu ha niile wee jupụta na mmụọ nsọ, wee malite ikwu okwu. Mgbe ụbọchị Pentikọst ruru, ụmụazụ Jesu zukọrọ n'otu ụlọ. Na mberede, oke izu dịka nke oke ifufe
na-efesi ike wee si n'eluigwe jupụta n'ụlọ ahụ dum ebe ha nọ. Ha wee hụ ihe dịka ọtụtụ ire ọkụ ka ha na-ekesa onwe ha nọkwasị n'isi onye ọbụla n'ime ha. Ha niile wee jupụta na mmụọ nsọ wee malite ikwu okwu n'asụsụ dị iche iche dịka mmụọ nsọ ahụ si nye ha ike ikwu okwu. Na mgbe ahụ ọtụtụ ndị Juu ndị na-atụ egwu Chineke bi na Jerusalem, ndị si na mba niile dị na okpuru anyanwụ bịa. Mgbe ha nụrụ ụzụ a, oke igwe mmadụ wee gbakọ ihe a wee gbagharị n'ihi na onye ọbụla n'ime ha na-anụ ka ndị ozi Jesu na-ekwu okwu n'asụsụ nke ala ha. Ibobo wee mụọ ha niile n'ahụ. Ọ jụkwara ha anya, nke mere ka ha jụọ sị, ịnụkwanụ, ọbụkwa ndị a na-ekwu okwu bụ ndị Galili? Olee otu anyị niile n'otu n'otu si anụ ihe ha na-ekwu n'asụsụ ala a mụrụ anyị? Anyị si mba dị iche iche bịa. Enwere ndị Pasia na ndị Midia na ndị Elam na ndị Mesopotamia, Judea na Papadosia na ndị si n'ime Pontus na Asia. Enwekwara ndị si na Frigia na Pamfilia, ndị si n'Ijipt, n'akụkụ Libya nke dị Siri na nso, na ndị ọbịa si na Rom bịa, ma ndị Juu ma ndị mba ọzọ, ndị a na-akpọbatara na okpukpe nke ndị Juu, ndị Kraịst na ndị Arabia. Anyị niile na-anụ ka ha na-ekwu n'asụsụ anyị dị iche iche okwu banyere anyị niile na-anụ ka ha na-ekwu n'asụsụ anyị dị iche iche okwu banyere n'oke ọrụ niile nke Chineke. Okwu nke osebụwa azịza. Onyenwe anyị, sidata mmụọ gị, mee ka ihu ụwa dị ọhụrụ.
akọọ ihe ekere eke, i wee mee ka ihu ụwa dị ọhụrụ. Azịza: ihe m bụrụ n'abụ dị ya mma n'obi, aga m aṅụrị ọṅụ n'onye nwe anyị. Azịza: ihe ọgụgụ nke abụọ. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ mbụ nke Pọl dị asọ degara ndị Kọrint. Isiokwu: emeela ndị niile mmeri Chukwu n'ime otu mmụọ nsọ. Ma ugbu a, achọrọ m ka unu ghọta nke ọma na ọ dịghị onye ọbụla na-ekwu okwu site n'ọdụdụ mmụọ nke Chineke na-asị, Jesu bụ onye a bụrụ ọnụ. Ọ dịghịkwa onye ọbụla pụrụ ikwupụta na Jesu bụ onye nwe anyị ma ọ bụghị site na nduzi nke mmụọ nsọ. Onyinye amara dị iche iche dị, ma otu mmụọ nsọ ahụ na-enye ha niile. Oke ije ozi dị iche iche dịkwa, ma otu onye nwe anyị ahụ ka a na-edere ozi. Ụdị ike dị iche iche nke eji arụ ọrụ dịkwa, ma otu Chineke ahụ na-etinye ike ndị a n'ime onye ọbụla iji jee ozi. Ọ na-enyekwa onye ọbụla amara igosi ike nke mmụọ nsọ maka ọdịmma mmadụ niile. N'ihi na dịka ahụ mmadụ si bụrụ otu ma bịakwa nwee ọtụtụ akụkụ ahụ, otu a ka Kristi dịkwa. Ma ọ bụ ezie na akụkụ ahụ mmadụ dị ọtụtụ, ma ha niile jikọrọ ọnụ bụrụ otu ahụ. Ebe ọ bụ na emeela ndị niile mmeri Chukwu n'ime otu mmụọ nsọ ahụ, anyị abanyela n'otu ahụ nke Kristi ahụ. Ma ọ bụ ndị nwere, ma anyị bụ ndị Juu ma ọ bụ ndị Grik, ma anyị bụ ndị ohu ma ọ bụ ndị nwere onwe ha, emekwala ka anyị niile ṅụọ ọbara ya n'ime njikọ nke otu mmụọ nsọ. Ọ bụ nke ntụ oyi n'oge ekpomọkụ,
nkasi obi n'oge nsogbu. Zite ihe gị kacha nsọ ka o jupụta n'ime obi ndị niile kwere na gị. Ewepụ gị, o nweghị ihe mmadụ nkịtị pụrụ ime. Mma adịghịkwa na mmadụ. Sachapụ ihe rụrụ arụ, wụọ mmiri n'ebe kpọrọ nkụ, gwọọ anyị ọrịa n'ọnya. Gọzie egwu nke kpọrọ nkụ, ka ihe oyi na-atụ nyara ọkụ. Duzie ụkwụ gahiere ụzọ. Nye ndị kwere n'onyinye, were onyinye asaa nke gị nye ndị tụkwasara gị obi. Were nzọpụta kwụọ ha ụgwọ nke ibi ezigbo ndụ. Nye ha aṅụrị ebighị ebi. Amen. Let me start for the prayer. Na mgbede nke ụbọchị ụka ahụ bụ ụbọchị mbụ n'izu, ụmụazụ Jesu zukọrọ kpọchie ọnụ ụzọ n'ihi egwu ndị Juu. Mgbe ahụ, Jesu bịara guzo n'etiti ha sị ha, "Udo dịrị unu." Mgbe o kwusịrị nke a, o kwusara ha akara na o gosiri ha aka ya n'akụkụ ya. Ya mere, ụmụazụ ya ṅụrịrị ọṅụ mgbe ha hụrụ Onyenwe anyị. Jesu wee sịkwa ha ọzọ, "Udo dịrị unu. Otu Nna m si zite m, otu ahụkwa ka m si eziga unu." Mgbe o kwusịrị nke a, o kwusara ha ume sị ha, "Naranụ Mmụọ Nsọ. Ọ bụrụ na unu agbaghara onye ọbụla mmehie ya, agbagharala onye ahụ. Ọ bụrụkwa na unu ajụ ịgbaghara onye ọbụla mmehie ya, agaghị agbaghara ya." Ozi ọma nke osepụrụ ụwa. Ka anyị site n'ozi ọma nke nweta mgbaghara nke ndị ọrụ. Ezi nduru nke ikpe, na-asa n'ime ọnya gị.
clap your hands. If you're happy and you know it, say amen. Amen. Say Jesus. Jesus. Jesus, he will. Yes. I am questioning in my months of time, right? Yeah. You're supposed to be in the Spirit. You're supposed to be in the Spirit. If you indeed received the Holy Spirit. How many here received the Holy Spirit? How many show that the Holy Spirit? All right. How many here have been baptized? How many here are baptized? How many here are baptized? Confirmed. Okay, good. So we received the Holy Spirit. We received the Holy Spirit. The day we were baptized, the Spirit of God was given to us. And again, we received the fullness of the Spirit the day we were confirmed. That same Spirit that descended upon the apostles today, that same Spirit that Jesus Christ sent when he ascended, after he ascended into heaven, that same Spirit was given to us the day we are baptized. So today, we are in a special way remembering this Spirit. We are in a special way remembering the action of the Holy Spirit in our lives. We are in a
oge niile, ya na ka Chineke onye kpọrọ ha oku niile gọzie ma nọnyere ha oge niile. Anyị arịọrọ
mmemme ihe omume ike ngafere ịwụnyere mmụọ nsọ n'ime ndị ahụ imere ka ha bụrụ ụmụ gị site na njikọta nke ha na so otu nwa gị. Na mmalite nke nzukọ, mmụọ nsọ ahụ nyere mba niile onyinye nke ịmata onye Chukwu bụ, bịa jikọta asụsụ dị iche iche ọnụ n'ikwupụta otu okwukwe. N'ihi nke ya, anyị na-eso igwe ndị mmụọ niile nke eluigwe na-ejubeghị oge niile na-ekpere na-ekwe. Set me
for the death, O Lord, we remember. Blessed resurrection we proclaim. Coming in glory we await. Na-enye gị ekele n'ihi na ị gụnyere anyị na ndị tosiri ikpụrụ n'ihu gị na-efe gị. Anyị ji maara rịọ ka anyị bụ ndị na-eketa oke na ahụ na ọbara Kristi bụrụ ndị a ga-akụkọba ọnụ site na mmụọ nsọ. Di nwanụ cheta nzukọ gị gazuru n'ụwa niile, mee ka o zuo oke n'ịhụnanya ya na popu anyị Francis na bishọp anyị Marcel na ndị echiri echi niile. Chetakwazi ụmụnne anyị ndị ji nchekwa nke mbilite n'ọnwụ na-arahụ ụra, were ebere kpọkọta ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ihu gị. Anyị arịọ ka imere anyị niile ebere, ka anyị soro Beji Maria dị ngọzi nne nke Chukwu nakwa Josef dị ngọzi bụ di ya na ndị apọstọl gị dị ngọzi na ndị nsọ gị niile, ndị mere uche gị kemgbe ụwa tọọ wee keta ebe nke ndụ ebighị ebi. Ka anyị soro ha na-eto gị na-edo gị ebube si na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na-enyekọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu na njike niile, nsọpụrụ na otuto niile, site n'ụwa tụwa niile.
Kristi, lee n'ụwa atụrụ nke Chukwu, lee n'ụdịwe n'anya Yesu Kristi, onye na-ekpochapụ njọ nke ụwa a. Anyị nwere isi ọbụla bụ n'oriri nke nwa atụrụ nke Chineke.
nke mmụọ nsọ ahụ ịhụkwasịra ndị ụmụazị n'ụzọ pụrụ iche n'ụzọ pụrụ nnukwu iche ụbọchị taa site na Kristi dị nwa anyị. Amen. Ka anyị nọrọ ọdụ. Otito dịrị Yesu. Fada simply too much. Ama na ihe mere ọtụtụ okwu anọghị na mgbede n'ihi na onye kwara ntasị taa woo taa a gara ka anyị kwado ndị nna anyị na-akwado ha ụzọ pụrụ iche. Anyị na-ekpere ekpere taa ndị nna na-enye ha nri ụzọ ga-eji na-apịọ ọkwa eziokwu ndị nakwa ihe mere ebe ndị nna nwee ndị nne taa ụmụazị ekpere ndị nne ekpere. So ihe abụọ anyị na-ekele Chukwu na enyi nne na aka n'anya ya n'anya ya na-abụ usoro ndị anyị nwere tupu anyị esi ebe a pụọ. So ya wa na Chukwu kịta ndị nne fast ka ndị ekwu okwu ndị nne bụ na ọ na-azụ ga-eme njike maka your Thanksgiving ịbịa kele Chineke nna onye nke mụrụ n'obodo ịbụ ndị nne onye nke nyere onyinye nke ịbụ ndị nne. So ọ na-aga ọ na-azụ na-emekwa maka your special Thanksgiving, a thanksgiving to God for the gift of motherhood, for what God has done for you and your family, your children. You know, so far God has been faithful to all our mothers here. Yes. So now is the time to give thanks, to appreciate God. So after the Thanksgiving by all mothers here, whether you have anything or not, something or not, so you just come and receive the blessing. If you are a mother in this
ha ime ka ha na-eṅomi nwaanyị ya onye si na ya nye anyị onye nzọpụta ụmụ nke ha onye nwaanyị na Chineke bụrụkwa ndị ga-enyere ụwa aka mee ka ụwa na-aga n'usoro otu nwaanyị chọọ ya ekwe ka ha na-eduzi ụmụ ha ụzọ onye nwaanyị ọbụna be n'ime ha na-enwe ihe ọdachi na ndụ ha onye nwaanyị biko gbatara ha ọsọ enyemaka ịkpọrọ ha ihe uche ha n'azụ na ngozi gị na-eche ha mgbe niile ihe niile ihe a ga-eji wee zụọ ndụ ghara ịkọ ha ndị nke bụ na-asị onye nwaanyị na Chineke anyị gụọ ha ma n'otuto na Kristo onye nwaanyị ya ka Chineke jikere gozie ma chekwawa unu nna na nwa udo dị n'ụlọ. The final blessing. After the final blessing, we'll all be seated for the concluding part of today's celebration as far as the church service is concerned. So we'll have the final blessing and we'll remain seated for announcements and other things, other protocols. Please stand. Onye nwanyị na onye rudo. Bow down for the blessing. May God, the Father of lights, who was pleased to enlighten the disciples' minds by the outpouring of the Spirit, the Paraclete, grant you gladness by his blessing and make you always abound with the gift of the same Spirit. Amen. Amen. May the wondrous flame that appeared above the disciples powerfully cleanse your hearts from every evil and pervert them with its purifying light. Amen. Amen. And may God, who has been pleased to unite many tongues in the profession of one faith, give you perseverance in that same faith, and by believing, may you journey from hope to clear vision. Amen. Amen. Ka Chukwu jikere gozie unu na nwa na mmụọ nsọ. Site n'Isaịas, hallelujah, hallelujah. For the wonderful celebration of this Mass. We want to thank all our mothers who have really shown what they can do in the choir. This is just choir, we had their voices. There are so many members here, you can see. And so just a few announcements before we go on
that event. So Father's Day comes up in the month of June to celebrate our fathers. There will be a novelty soccer match between the women of our church on Saturday, June the 24th, 2023. So our fathers and our mothers are going to be playing a novelty soccer match. They say what a man can do, a woman can do even better. So let's see how that will work out. So on Saturday, June 24th, mark your calendar. Saturday, not Sunday. The other events that will follow will be announced by the planning committee. So Father's Day Mass will hold on Sunday, the 25th of June, the day after. There will be a general meeting of our church, Blessed Michael Iwenatansi, Nigerian Igbo Catholic Church, Ottawa, after Sunday, August 27, 2023 Mass. Because of COVID, we haven't had a general meeting in a very long while. So there will be a general meeting in August 27, 2023. So Catholic Women's League, we're offering car wash tickets. I haven't seen how the tickets rush as fast as this one did. We have only 7 left. If you know that you have your wife, your mother, you just want to tell her how grateful you are. These tickets go for $20 only. Just give her something to just say, Mom, you're special. My darling, you're special. I appreciate you for everything you do. So just 7 tickets left. Don't be left out. And it goes a long way in putting a smile on your face. Ask me. So. And yes, just before, we have a little presentation from the children, by our children, just to appreciate the mothers. But before they do that, the fathers want to make a brief speech of appreciation to you mothers. They have supplied us with food and drinks today. Please, let's clap for our fathers. They love us, they are showing us that they love us. They said, don't cook today. We don't want you in the kitchen today. We'll take care of all the cooking. So every single food that we eat today was supplied by our fathers. So I'm calling on Mr. Ike Unebe to come and say a short speech of appreciation to mothers. Hello.
Appreciate you. Birthday or celebrations like graduations, please stand up so we can celebrate you. Top secret. Nobody knows what, I don't even know what they're presenting. So we're all going to enjoy a brief presentation by the children of this church. Thank you very much.
That was wonderful. Thank you so much, girls, for this presentation. Before we disperse, I just want to invite Dr. Berre. Anyone who doesn't say a few words? Just quickly. 1 minute. Praise the Lord! Hallelujah! I've watched it in this church for a long time, many times, but I've never been promoted to climb up the chancel. Yes. What else that's the story? Because I'm here on behalf of Igbo Association, Ottawa Gati. Because I get Actually, that earlier on, when this Igbo Catholic Church started, it was synonymous with Igbo Association. So it's like you wouldn't know what is being organized by the church or by the association. So what I think I would have told you to fly. Right. Because here we have our Igbo Day celebration coming up on July 29th. Exactly 2 months from tomorrow. You know, we are preparing it before COVID hit us. It was supposed to be 2020, June 2020. But then COVID happened, we had to shelve it. So it's back in full force. And like I said, it will be taking place on 29th of July 2023. I want to let everybody be involved. I need a little people. I need to be in Igbo. Or when you head there also on the association, then we are pleased. Kind of there will be culture. When was I never culture? Ndị ga-agba mma ọ ga-agba, ndị ga-agba egwu war dance ga-agba, ndị ga-agba nkwụ ma ọ ga-agba, ndị na-agba nkwụ obere nwa ga-agba. So onwe otu iji bịa there that day, you know something that will impress you. And people, parents, people release them to join us. Since I'm not here, they don't know what is Igbo. They don't know what is Akukufe. So these are avenues how we can that some of these things. Because I know only like key in one way or the other. First of all, key in is by buying our tickets.
somebody, I understand now that call now. If I can get a ticket. So that ticket is because the hall I will only accommodate 300 people. And then I can go to that same. I can give you 300 seats. They can't give more. You just you stay outside. And because of insurance, you have to be very careful. So if you want to get in, buy your ticket as soon as possible. But I'm chilling do back at the hall. I will be able to sell tickets to you. Because there will. CWR niile onye ọbụla ma akwa ndị nne biko ị ga-apụta ebe a